kwekịta ha magoro ihe na-ekwu maka ya. Ndị bụ nna unu nwa na onwe na-anụbe, onwebe onye kọtara unu, onwebe onye sigo unu anụkwala nke na-afịa m. Amara m mmadụ onye ma Who Wants to Be a Millionaire. Frank Idoho from Who Wants to Be a Millionaire na a trend na social media for the wrong reasons. Chike, the bull of the bullless. Ọkpụma Chike, unu amaghọ Chike. Ma mmadụ onye Who Wants to Be a Billionaire, mana ama m na a lot of people bụ ndị nene Who Wants to Be a Billionaire. So unu ndị Who Wants to Be a Millionaire, so unu nwa na onwe unu ụmụma Frank Idoho, onye nke ahụ na-apụta otinye ndị mmadụ na hot seat jụọ fa ajụjụ, ọ dịka onwe ihe ọma. Ọnya ka m na-ekwu maka ya taa. Then ndị bụ na fa amarọ Chike, kedu egwu anyị ji malụ Chike kịta? If you no love me, make you no talk say you love me. Ka mma na onye bụ ife, just ka mkpọchara unu ya nwantị ka m wee nachieta azụ wee nwee ike kọọlụ unu ife ka ọ ya wụ na-ekwu ka unu marụ faces onye nji maka fa wee bịa taa. Believe what's my way? BBD Bill. Tell me, make I know now. Tell me, make I know now. If you no show me, oh, make I know now. If you no love me, oh. If you no show me, oh, make I know now. Hey. Yeah, you felt not. I take this love seriously, oh. They call you Wakama. When you they hustle, you they come on your own. They go call you our own. Protect your soul and your body. Don't let anybody do you connect. When you have a steady come, your name got a touching. Anything you do, you go tell it. You tell you won't come out. When you the signs, they'll call you their own. They go call you won't come out. When you succeed, they go call you their own. Now because you don't pay for it. Then they call you won't come out. Only to be loved for the things that you need. Now I know how it feels. Only to be there for the things that you give. When the rabbi said he come, your name got a passion. Anything you do, you go tell it. They go call you walk come out. Walk come out. When you succeed, they go call you their own. Now because you don't pay for it. Did they call you walk come out? When you succeed, they go call you get it. Now me get it. Don't pay for the clothes. Did they call you walk come out? They treating me different. Oh, I know they're treating me different. And they're showing me love, taking me places, telling everybody say we be friends. Now the rapper steady come. My name that you touch it. Anything I do, it is already. They call me walk come out. I be walk come out. Why you up to? When you succeed, they will call you that old. And because you don't pay for the food, and they call you walk home. And that is the way I see it.
When you succeed, they will fall. You dirty me when I see how you cost me all day for the gold. They will fall you won't over. You don't want to evolve. That's yeah. 4 years dirty now. I'll never fuck forever. But that is nothing. Yes, my darling, I'm in a radio station. It's a radio station. The sea and for road. Nwoke mara mma na-enye ego. It dey hard to find. Don't know the sea and for road. Nwa na-eri m ife. Nwa pụ n'anwụ. Enekete nwa. Na one. Asa nwa ị ga-egbu m egbu. Awankerere. Gbanyere fa film ka fa kiribe. Show them something to talk about, yeah. Ebelebe. Gbanyere fa film ka fa kiribe. Nwanyị mara mma. Well, why it dey hard to find? Don't know they see am for road. Nwoke mara mma na-enye ego. It dey hard to find. Don't know they see am for road. Yet, Chike na nwunye mmadụ na-emekọ ife. Chike wefutekwa 1 naira. Anụ m nọ nke nwaanyị na-spend on Frank bụ di ya. Na-spend on Chike bụ side ọkụkọ. I see na akwifu Nigeria. Akwifu Nigeria. No, I know, Justin. Singing is not my thing, don't worry. I just enjoy singing, you understand? And what I'm the voice. Mbana. And what I go? I may enjoy. Say if I hear good song, I know. Just don't worry. I'm not going to the studio. I'm sticking to my radio job. All right, so ndị na-ege m ntị n'ụlọ na-ewe n'iwe ọmụ na ndị YouTube na-akpa sị na mamara mụ hafu igwu egwu na mamara agụ egwu na-ekpesezi fara mkpesa akarịa m ọnụ. So for 2 days ọ bụkwa na ihe a bido nya 2 days now. 2 days ago Frank Idoho jele interview. Amara m onye kpọrọ ya interview. Wee je chefuta ife niile dị n'ime ụlọ wee je kpọsi ya n'ilo. Wee sị na nwunye cheat on him. Na nwunye na-cheat on him. Ọ bụrụ dị na just na ọ na-cheat. Na nwunye na Chike na-eme ife melemele wana. So na nyawa na onwe ya abụrụkwa na onye ụdị ife afụ na-ewute. Ịghọtago? Maka according to the rumor and according to ife okwu na nwunye emebugo o jidebugo na Chike ka fa na-eme the thing. O wee sị ya na ihe anyị na-eme adịrọ mma. Ọ sị ya forgive gị. Ọ sị okay, m forgive gị, ịma mmekwata ya ọzọ. Ọ sị nwatakịrị nwaanyị etere aka ozugbo. Piam, ọ gbakwurukwa anya bụ Chike.
Chike boo of the booless. O wee bụrụ gịnị mgbe ihe a niile mgbe Frank mechara ya bụ interview wee kwuchie ife a niile plus na ọ na-ekip malice na ọ bụ onye gị na ya nọ n'ụlọ for days ọma ntụpụrụ gị on and he is comfortable na ọma ihe dị hey siti je jụọ nwunye ya na ọ na-ekip malice na ọ bụkwa akwefe ya ahụ na-akpọ silent treatment na ọ na-eme ya and na ọ ga-eme ya weeks. So ka o kwuchere ihe a n'otu Frank Chike na nwunye si agba n'ilo si eme wini wana nwunye wee pụta yesterday wee sị na Frank agbarugo jeje mee interview na nsogbu adịrị ya na Frank a na-eje asị na ọ na-agba n'ilo na ọgwakwa afọ ife kpatara o ji wee gbaba n'ilo na Frank na-eme in fact the woman abụrụ na ọ na-ekwu wee na-enye receipt like onye ọbụla like ụmụ nwaanyị o jidego na Frank erugo 5 and onye ọbụla ọ kpọrọ afịa o tinye social media handle ya onye nke ọ kpọrọ afa o tinye social media handle onye nke ọ sịkwa na o tinye like na ọ bụrụ na ọ na-asị asị na ndị a na o jidego fa na evidence dị because abịa m isi tupu nke nwaanyị wee pụta mgbe m nụchara interview Frank sị ebe ọ bụ na this lady na-agba n'ilo gbaa ya n'ilo Frank decide ya na-egbu ya nkịtị na Frank bụkwa ezigbo mmadụ normally ụmụ nwoke ị ga-esi ebe a naba ma ha file go divorce since amamụ na nwoke bụ nụ gịnị na ofu ihe ahụ ọ na-eme ihe nke eji wee wute ya bụ na nwaanyị asigo na ọma mmekwazi ọzọ wee jemewekwu ya and this lady according to her bụ onye dị faithful to Frank dị dedicated to the marriage na-ewepụta ego na Frank na onye nwa na feed Frank na onye nwa na ma trips o ma vacation o ma restaurant o ebe ọbụla fachi ije na ego ya in fact na Frank na onwe ewelugo ego ya ewelugo anị ya property ya jee lee ya for chicken in fact na o lefuru property ahụ o refuru ya erefu lechaa ya rie ego mgbe m nọ na-agụ ya na-asị Frank nke a iche na ọ dị very responsible because we are hearing from the two horses kabrozi from the horse's mouth we are hearing from the two horses nke nwoke ekwugo nke nwaanyị ekwugo kama na nke nwoke kwuru nke nwaanyị okwu ozi ihe o mere nke nwaanyị ji emewe otu o si na-eme nke nwaanyị ekwugo kịta nekwa ife Frank mekwa ihe Frank mere o ji emewe ihe ọ na-eme na Frank bụ ụzọ gbaba n'ilo na tarnish image na nke gbasara ya ala ile property ya rie ego rie ya lay at a very affordable this way na Frank nwee ike ịpụ n'ụlọ like this piam otilo amafụzi ya for weeks onye mụọ nwaanyị so ihe wee na-avọnite nkwa mgbe Frank mekwara interview wee sị that na o nwelu ihe Frank believe in o believe na ụmụ nwoke niile na-echit and na nwaanyị ọbụla hapụ nwaanyị ọbụla hapụ nwunye ya ọ nwaanyị ọbụla hapụ di ya na nwaanyị ọbụla hapụ di ya maka na di ya na-agba n'iro enwero sense and na ụmụ nwoke ga-echit ma love kwa their partner as nwoke na you go dey cheat with your full chest nwunye ga-amalụ na onye ọbụla ya hapụ di ya maka na ọ na-agba n'ilo na onye ahụ enwero sense and na nwoke ga-echit ma still love kwa nwunye ya like say nothing dey sup like na onwere ife na-eme anyway I amago that na Nigeria a lot is happening ọkwamọsị anyị kwu maka Lori Ikeji na di ya Lori Ikeji ka nọkwa na marriage ahụ ejidere di ebe di na-eme minimini nwana wit ụmụaka ebụa ụmụaka 23 years ebụa that man ga-anọ ebe 50 years or mid 50s nwanyị ka nọ na marriage
Nwere ife na-eme. Nwunye Frank go for divorce. Anụ m na ọbụ dị taa ka fasel. N'otego fa divorce kama na ndị mmadụ amara ihe me ha ji divorce. N'ọkịta ka Frank ama m ihe bụ iwe Frank. Because ije na Twitter, anọkọta mgbe m nụrụ ihe ka m bịa sị no wonder Frank bụ Frank na-akọta ọnụ ọfụma. Frank jee na Twitter like this, inweta bịa na page Frank, iwe kwuo ihe na-adịrọ ma Frank gịnị ya bantagide okwu otu akụ ya exchange gide words, ọ ya akọgide gị ọnụ na-akọ ọnụ ka nwaanyị na Twitter. Little did we know na nwoke na-eso okwu ka nwaanyị n'ime ụlọ. I'm telling you, sometimes social media do not lie. Ihe nidiri ime bụ monitor okwu mmadụ. 100 things okwugo, check one bụ the same thing o kwuru ya 70 times. Ọ bụla o postiri ihe 100, ihe ọ na repeat 70 times bụ omume onye ahụ. The 30 bụzi cruise ka a na-akach. Mana kwa for the other 70, ike gwụ. So tata anyị ga-ekwu maka gịnị? Ịgba nkịtị na marriage ma relationship. Anyị ga-ekwu okwu ịgba nkịtị na marriages ma na relationship. Unu echezi, ịma na unu eme silent treatment. A lot of us anyị pụta ebe a ekwu osi ịmago na about ụmụ nwoke inwe silent treatment, because Frank according to him bụ na that malice, that silent ị na-enyefe bụ ịtarị na o nwere ịtarị ka nke ahụ. Na ọ baghị uru iti nwaanyị ihe, just gbe ya nkịtị. Now at this point, I ga-asị that na ịgba nkịtị dị healthy. Or the healthy na marriage, or the healthy na relationship. O nwere ihe mmadụ ga-eme gị ịgbapụ onye ahụ nkịtị kama ị ga-ekwu okwu ma ịmago na ikwuo dati na onye a ga-ewe iwe maọbụ na onye anụ a ịmago na ọ ga-ebupụta trigger gị your temper, and ịma na ịdị short tempered. Silence onya bụ the best, because the issue bụ that before nwunye Frank apụta, ndị mmadụ si bịa sị malice na dị gba nkịtị wuru ewu, because ke ka nwoke ga-esi wee gba nkịtị keep malice with somebody. Keep malice, according to him, na o keep kwene malice nọ na room ụmụ ya ka ọ na-alarụ. So na ụmụ ya na-akpazi. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị kpaa nkata gbasara ịgba nkịtị n'ezinụlọ n'etiti di na nwunye. Ọ dị mma? That silent treatment unu na-akwado ekwe ebe ọ na-lead to. Because silence mean ịma mmakwa movement your partner, ịma mma ebe ọ na-eje, ịma mma onye ọ na-akpọ na ifugodo anything, ịma nkwu okwu maka gịnị i decide go to be mute. Hello. Good evening. Good evening. Kime. From Centenary. Hello. No. Dalo. When watch for that podcast called interview, I was like, my sister. I see no reason why a grown-up man will come out in a public. See, nigga, watching nwunye gị kpasuo gị iwe. Na watching Nkiti for months, you won't touch her, you won't talk to her. So what do you want that woman to do? Me, I believe in confrontation. Like you making here now, like you can have a one-on-one discussion with that person. Even when that discussion, but at the end of the day, make sure that solve that thing cause or that issue. You understand? Mm-hmm. Again, your partner issue. You will start rejecting food. Because when you meet your match, the woman will humble you. The woman will humble you. Just like in Frank. Because what do you want the woman to do? We women, we have feelings. Because you can't tell me that you'll be living with your husband in the same house, he won't touch you. Or now about checking kitty. And you, the woman, knowing fully whether this man is enjoying himself outside.
So every woman can take it. Why you guys know okay? Conny man die, conny man bury him. They do your own, make I they do my own. Onye nke ya cast is it. Kita I the same thing on make a nwunye ya no put na podcast na-ebe akwa. Na-ebe akwa. You don't know the kind of emotional trauma you are putting that woman into. It's just like otu you know kita gị na ụmụ nwanne ga-ebiri n'ụlọ na na-esokwu na na-atụpụrụ onwe n'ọnụ just for how many days? You yourself, you won't even feel comfortable. You understand? So I always tell people, get a mad issue. Just try to have a one-on-one discussion with that person. Instead, you got silent treatment. That silent treatment may lead to many things. Oh, we can that woman with that issue. She needed a companion. Chike nyere ya shoulder to cry on. From complaining, one thing led to the other. So, and the guy was giving her attention, treating her well. So, so the man, he should go and work on himself. Only did he go work on himself because he himself he have a problem. Pride problem, issue of pride and ego, and he needs to deal with it. If not, other relationship, this same thing will still happen to him. The team na podcast or na complain so they should just work on themselves. They should how about nobody send anybody. Any energy you give them, they will give it to you back 100%. We move. Thank you. Dalo so. Dalo. All right. Una nugonian. Ụmụ nwaanyị kịta bụ gịnị? Energy for energy. Ọra for nke na-ewuzi na bụ ọra for ọra. Egusi for egusi. Nsogbu dị. Hello. Hello. Good evening. Good evening. Ka ime? No. Yes. Ademoy. Topic na mgbede ahụ maka afọ maka ndị nso. Ọ bụrụ maka anyị nwetagoro mba. Ihe nwekwetere ikwu n'ebe Frank ahụ. Ịma na afọ mmadụ dị. Ndị a na-akpọ Frank akpụrụ akpa. Ihe dị n'ime ego na Frank like nwatakịrị tiri nkịta pride karịrị arụ. And they were not pride that people's they can just get in as for their own. Yeah, no, you may need a one or two. But they still didn't have that one. But they still is you up here or want to give a shit here. Neither. And the poor mother. It's in the wire. What are they you on here? Who you on me? Wee ebigo n'uwezulie nkwunye uwezu ma Tinubu a na-achị Naijiria ọnwụ ka o si wee zuolie maka na nke onwere ga na-akpị ya. Ihe na-asị dị nwatakịrị nwaanyị na-asị na ya na-eji chit ị na-echipe Chukwu nna gị ajụghị ọ ga-ajụ na di gị ọ na-agba n'Igbo. Ọsọ ụgwọ bụkwa I, not we. Ya ji eji ndị bụ ndị ajadu taa. Chukwu ama nchukwu ga-ese na ịba ajadu gị na-akwụgharị, ọ ga-atakwa n'afụfụ. Jee na nwaanyị bụ ajadu na-adị eso nwoke ụmụaka na bụ excellent Chineke were aka zụọ ya ụwa. Mana nke nwatakịrị nwoke a ịmasị na ọ na-emetụ ọgwụ aka, ọ ga na-emetụ ọgwụ aka. Arụ ya niile ji atị ụtọ karịa shuga. Afọ ụdatị, I'll see you know now. Ask my wife. I know how to keep on it.
Native man is taking banana. Gịnị ga-eme na ọ bụrụ ime kidnaps? Ikekwe ịgbachi nwunye nkịtị. Ihe na-eme ụmụ nwaanyị ụfọdụ ije lọvụ ya husband karịa ya husband ịlọvụ ọ na-eme gị ihe nsọ. mana ọ bụkwanụ fọtụ mmadụ na ile ọvọ mmadụ karị ya bụzi ya na excuse ime anyhow. ekpekpe na ọbụla ekpere nwa m ọbụla nke bụ nwaanyị niile ọ bụ ya karịa ọ bụ na lọv dị 100% nwoke dịkwa 60 ọnwa dị 40 maka na ụmụ nwoke na pride karịrị ha karị onye kpata ife ụmụazị kịta asị na ya ga-enweta ọrụ mgbe nọdụ na ndị nwoke ọ hapụ ịkparị maka na nwaanyị ndị nwere ihe ọ na-arụ nwoke ji agba bọọlụ ọsị afta west nọ ya bụ chi ya bụ mmanụ ya bụ usi ya bụ mana o nwere ihe na-apụta na-akpọ nne m ọgba pụọ ndị ọma anyị nwa masị ji eso mana enwekwa ụkwụ nwoke ụfọdụ ndị dị mma adọmbe dị mma na-anụ ajọ nwaanyị mana ife ndị anya atụrụ mma ọ na-eji akụkọ iji ọ pụta na-asị igbo a ha na-ese ya na nke a ha na-akpọpụtara ụmụtara aja white sonye ha nso ka ndị ihe ndị be ya dị ejitekwu mgbo ka dị ejitekwu ebe sick of Nigeria, sick of Africa, sick of the whole world nwere ike ịba na anị ya na wo ebe Jizọs Kraịst ba na nọọsị ka e nwụrụ ebee ka enyi na-eje ụwa ka na-atụ ụtọ the bitterness of the world ala na onwete gị gwara ya ka ha dị ya bụzie na ọ chọrọ ebe onye jekwe ọbụfe omeghe oche ya so ifele na-egbukwe ya n'ọnụ na social media na-asị na arịa anything stubbornness ya na-ekuzi I keep malice enwere nke nwaanyị mara agba nkịtị gbakọ onye ụgha anya n'ime ụlọ ha ị na-eduru enwe nwaanyị ma agba eziokwu ikpe nkịtị gba nwa ọtụtụ anya were pịa nye ụgha anya ife na ụlọ ga-amalụzi gị aka mana ị nọ n'ime ụlọ ahụ ọsị divọs ọsị na ya ma divọs ihe ahụ ị chọrọ na-ekenye na sikwa ọ bụ na ịgba nyere iso nwoke ọzọ onye ahụ best what of his lawyer adị ma ọya nwaanyị ofutere na okpokoro wumb ka ọ na-eje ahụ bifo okesebie ọdịda so ọ gbakwuru na m ga-eji esiwa eke nke 5 men wee 5 women si anaghị ọya kpatara Virgin Maria bụ queen of mothers otu na-ezuzu ya na ezuzu ọsọ bịa ụmụazị ahụ na-edemaba anya ụmụazị bụ ebe ụmụaka ha ka ya na aka kpata na nwa mmebi osisi jejuo ya ọ na-ete ọrụ nne nwe n'ezinụlọ bụrụ ibu ọ ya kpatara nkịtị ibu na nwoke anọ n'ebe a nwaanyị Chinegbu ewute ọtapịa ọ ga-eri nri n'ụlọ ebe ma n'ime ya afụfụ ya na ọnwụ adịghị isi so nwa m nwoke chebe bụ nke nwata nwaanyị na-agba nri n'igbo na-asa divọs eti nwaanyị na-aga akwa sekọnd wife ka o ji eto ọ jụkwara esi ime divọs nwaanyị ịma na ihe na-eme ụmụ agbọghọ pụta aka na-adị ụtọ otu na mọmizi everything ọ mgbe ị ka see the handle right on ejeke na ije bụkwa family ya jikwazi ego ndị nwaanyị abịa and mama nke nwata nwaanyị ọ na-enyekwa ndụmọdụ nke nwata nwaanyị na-enwe ọ na-egekwa ntị ife emeghị iche nke maka ụmụaka ga na nwaanyị mụrara nwa ebe uche niile na-aga ebe nwata onwezikwa ihe eji nwoke ahụ ọ ga-atụ chọp and ya na onwe chikọkwa kristian kọleji ekpekpe ekpere abụ ekpere bụ the head ịkpagharịcha abụ ekpere ọsọ ji ebe dị jee nke nwaanyị jee ndị nke niile nọ na-epụta na soshal midia ịmara chukwu nwere mmadụ
Money is not close. Uncle that long run second wife. Open second wife. Open up on second wife. A man open a letter, open to the park. Open a letter to it. So far, not by an innocent girl. Ever bend that little woman. Oh my God. When you Google something, Google say bye. Daalụ sọ. Daalụ. And of course, ụfọdụ ihe okwu ekwetara m na ya. Yes, because ịmago onwe ka life ad. Onwe ka life ad. Ịma nsị m na nwoke si awata nwere onye awata na nkụ. Amụrụ onye ọbụla amụ. So what is good for the goose is also good for the gander. Abi ganja. Enwere onye awata na nkụ. Mmadụ nọkọta otu a nnọ kịta otu amụọ ba ntị Chinazọ nọ now. Isi m na di m na-eme something. Jide gị nke ize wụọ nụọ gị yọọ gị biko na ya. Adịmecha na ịgba n'ilo abụrụ a spiritual something. It's a decision mmadụ decide. I keep saying it. Cheating is a decision. All the premeditated. Ịtụpụrụ gị na agba gị onye a na chat for days. Tupu na emecha decide ya nu ga-eje somewhere. Nwezie mmekọ. It's not nature for ụmụ nwoke. Ịma nnọkọta sị m kịta anụ a na otu ị nọ now. Na ịmarọ na ekwensu. Ọkpa na ekwensu into it na cheating. Yes, because you had days to think and rethink. If iru nwunye gị aka ya dị ọ na-enwebi ihe ọjọọ mee gị. You decide ya na ịma na ihe a ga-ewute ya n'ime ya. Na ọ ga-ewute ya as a mmadụ. But you still went ahead because obi gị na-asị gị that you will not be caught. It is also that there is nothing hidden under the sun. It's just a matter of time. There is nothing hidden under the sun. Njide gị nke izi, jide gị nke abụọ na-ayọ gị. Na-adụ gị. Now, if I am unhappy in that marriage, two things are involved. It's either I leave or I need to happiness. Because so ihe na-eme ụmụ nwaanyị na-aka nka n'oge. Things like this, matters of the heart, they're very, very dicey. Ụdị ihe ga-eme gị before you marry ya, ịkaba nka. Ịdị edgy. Arụ a na-agbakacha gị. Icheta ihe obi amapụ gị. Mana nwoke nọ somewhere na-ajọlị na-ede happy. Because onwego ka Chukwu sue kee ụmụ nwoke. So long as na nwoke a na-emeke ego na-cheat on you, he's fine. Mana ụmụ nwaanyị, even na-enu cheating and self, obi ka na-amapụ anyị because ịma that na ihe anụ ekwesịrọ. So, ọ bụrụ na di gị bụ somebody na-agba n'ilo, ijide rụọ ya rụọ, two things are involved. Ụmụ onye bịa na-asị m, icheat on a man in a marriage adịrọ mma. That no whatever ebe ọ tọrọ ute, there's kedu ihe a na-akpị. Marriage is not a bed of roses. Say bam. Bam. Marriage is not a bed of roses. Bam, bamest. Because why? I na-abụ ga na-egidi onwere onye mmadụ enye gị divorce. If that wickedness ịchọ inye m na marriage, all of us go there inside. I will not divorce you. Inwe ebe ị na-aga. Marriage is not a bed of roses. As you make your bed, so shall you lie on it. I na-abụ make you our bed. I ga lie on it inside that marriage. Onwere onye na-ahapụrụ m for. Onwekwa onye na-ahapụrụ gị for. Because it's all selfishness. It's outright selfishness. Nwoke dị mma ịnọrọ ịdị happy. Mana society a conform go ụmụ nwaanyị to n'anya ya na-edi ya. Yakubu manage. You go be you like say you want to die, but you will not die. Mana efu mmadụ arụ a na-atakasị gị.
icheta ihe obi amapụ gị. O nwere ike gị na di gị adịghị alarụzi n'ofu bed. Kedu ụdị marriage bụ ihe ahụ? Kedu ụdị ndụ bụ datin? Ị nọrọ isi m na-edi ya maka ụmụaka. Gị nwa na onwe gị bụ nwoke pụrụ apụ, ọsọsọ m mụrụ nwa. Gị nwa na onwe gị emụghọ ha. Ịbụ dia ceremonial father. Asị na ụmụaka enwere nna isi gbachapụta. Why o ji bụrụ that na anyị bụ ụmụ nwaanyị decide go to suffer? Anyị na-ata ahụhụ. Anyị decide go na anyị ga na-ata ahụhụ n'ụwa. Find happiness. The first thing ị ga-emegodo bụ ikpe ekpere sị Chukwu na nye gị the right partner. As it is now, ihe kwesịrị na-akụziri ụmụaka bụ kpebe ekpere to marry right and marry well. Marry right and marry well. In this, because something is wrong somewhere. Something is wrong. So, ihe dị wrong with that. Sometimes, I'm not wonder si na ife a na-emegbu. Even some of us na-ege m ntị now, we are going through hell in our marriages. But anyị na-edi ya, anyị abụrụ ndị na-apụta na social media, anyị abụrụ celebrity. Onwegogodu ka o si eme na be anyị, ome around ya, ọma mpụta na social media because anyị abụrụ celebrity. Ọ dịka ọsọ ndị celeb na-aga through this thing. N'ọkwa ashị. A lot of us, a lot of women, ụmụ nwaanyị na-ata, ụmụ nwoke na-atafe afọ ife dị egwu. Ụmụ nwoke na-atafe ana-edi ana-anyị. Ndụ adị atọzigo ụtọ. At the end of the day, ifu mmadụ ọ sị gị I'm living for my children. How? Before those kids, how did you picture your life? Kedu ka isi picture ndụ gị? It's true, it's good to pray for a man, but I beg, make that man kukuma pray for me too. Any di me. Nwere ọzọ onye bụ oriakụ, onye ọbụla bụzi gịnị? Onye ọbụla na-abụ ọkpata akụ. Ma nwoke ma nwaanyị na-akpazi now. So mụọ too need kwa the prayer mmeji wee na-achọ clients nga seal deals with. Bịa were ya na-waste on an adult. Tupugola na calculate onwe ya. Si na ihe karịa mma bụ izuzu ezuzu. Ichu onwe ya afa na ọbụrụ mụa. Because at the end of the day, ihe ọ pụtara ebe a ka o chuo nwunye ya afa. But just look at how it turned out. Look at how it turned out. Because oche na nwunye ya abịa were ifere. The same thing now, this my last caller me. Ụmụ nwaanyị na ụmụ nwoke abụrụ ofu. Ọbịa ka o techuo nke nwaanyị, che na nke nwaanyị maka na onye Igbo. Mana ndị be anyị na-eme ihe culture well. Ka bịa welu datin bịa taa ya na nke nwoke nwaanyị iyi ya mma. Nke nwaanyị ji receipt and everything wee pụta. Because I believe na family. I believe na your marriage, you should work towards your marriage. But you can't work on a marriage ọ bụ sọsọ ofu onye bi ya na work on it. It won't work. You na fight for marriage ofu onye ọ ma work. Because ị ga na-edozi ofu onye a na-ayasa. Ị na-edozi a na-akwasa. Kedu ka ị ga-esi Frank anụbụgokwa nwaanyị nke izizi, just so you know. Ya ka ọ na-akọwatala ihe mere na first wife ya ji eso okwu bụ that na the lady bụ a radio presenter come like this. She's a very good presenter na Lagos. Nọkọtazi the lady sị ka o je act ya film or she was a married woman no ma act. Before married the lady esi na bịa na-eje audition. Na mgbọsị ọ fụrụ ya na TV. No act if I go film that day because they are not chose the marriage. Just like I should divorce. So we move on to this person. Move on to onye nke for years. Yes, that woman nọ na that marriage for years. Nedi. Omume Frank niile until she could not anymore. Because it is one thing is wine. Na-eri ego gị. N'ịchọ ịgbanilo relax. Moreover, kwa nwunye na-arụkwan. This lady na-arụ ọrụ. So, ọ na-arụ ọrụ na-agba mbọ na-agbata ego mana gị nwa na onwe gị bụ nwoke ị na-agbaghalịzi nyanwa dị mma ịnọ n'ụlọ nyanwa dị mma ị na-akụta ihe niile the family ga-eri na-aga business nyanwa dị mma ịpịachi ụkwụ dị honorable dị respectful chezozie that respect is reciprocal. Hi, I have a lot to say but I need me pick call because this kind thing ọ na-ewe m iwe ọ na-afụ m ụfụ na-arụ.
Imagine imepe ọnụ gị si that na all men cheat. Ụmụ nwoke bịakwa bịa gbarawa na ọnụ na asị na ọbụkwa na ịbụ nwaanyị na-ege m ntị. Ọ bụ na di gị si gị kịta na ọ dị agbakwa n'ilo na-ekwe ya asịkwa na all men cheat. Asịkwa na all men cheat. So ụmụ nwoke bịakwa kpọwakwa m na fon kịta bịa gbarawakwa isi onwe fa. Gbarawakwa isi onwe unu maka na like this now all of you indict gokwu niile. Hello. Hello. All right, because our first rule be gbanyụọ your phone, nata your radio or gbanyụọ your radio entirely. Hello. Ka ime? Adịkwa m mma. Mgbede ọma. Nnọọ eke gburugburu. Hey, who want to be a millionaire? Or scam ọ bụrụkwa scam kama na ịma na mmadụ ịma akwụkwọ abụrụ mmadụ inwe sense. maka n'ofe akwụkwọ sense dị ezukere. I keep keep malice. Keep malice. Na dị akụkọ ọ na-adịkwa na mma. At least nwunye gị kpacha rice nwere ka nwunye gị emejọnata gị gụọ ga-emejọkwa nwunye gị otu nwere ka esetụlụ ya emike bụ na ọ bụ ọzọ na gbazalị nkịtị gaba like mụ na m na-ewekwa iwe like ma bụ m onye iwe ọkụ m na-emekwe like o nwere ka mụ na nwunye m isi ya nọga jolite mbụ nshiftuo n'ụlọ ndị chekwa batakwa ihe iwe anyị na-adajugo anyị lụbakwa ka anyị na-alụ bikọs anyị bụ gịnị nwaanyị nwunye Frank nke nwunye gbalị wee jekwuru Chike ịma na Chike egwu niile Chike na-agụba egwu lọv Chike the woman oh asị na Chike nọcha Chike na-agụ ri egwu sef. ọsọ egwu a bụ ihe ịma na o nwere melody song most of egwu Chike bụ melody song egwu ọkụ ichetala dị ọ bụrụ ịnọ love that is ichete na-egwu that is your mind okay coming down that is the reason why Chike dị woman but Chike nke nwere gbara ichebe na nwunye Frank ịma na Frank na-anị eti ihe chọrọ ịjụ ndị celeb anyị niile ndị celeb anyị niile kedu ihe unu fụrụ na nwaanyị anọ na di ndị celeb anyị niile ndị egwu niile kedu fụrụ na nwaanyị anọ na di na-apụzi ụmụ agbọghọbịa juru eju n'ilo ọ bụrụ nke nwaanyị nọ na di ka a na-agbakwuru ya dịkwa very bad cheke ama m mkpọkwala gị most of them ọ bụ enwego isi ọ bụ asị gị na ọnya na-emekwe ma jinopopụ nwanne anyị nwoke nke nwụrụ anwụ ịmalite rumu anyị nwecha ọ celeb anyị nọchakwa rumu ihe niile akọcha biko na ha nwetuneta aka ụmụ agbọghọ juru eju nwunye Frank onye reason ị ga-eji nwee gbakwuru Chike si na di gị iwe ọdụ gị several times imego nke a iji evidence n'imere nke a di gị nwee pụta nwere na-akọ nke n'ihe okwukwe mgbaghara akọ na-abụ gbago n'elu na di gị bụ ụzọ mee bifo emebe justify ọkpọkwa mmụọ ife ile na famili a na relation na marriage aiba na di gị na-atụfu ego okwu na laikiri ya ihe ozi ga-eme bụ gịnị ijeela onwe gị ihe Frank mere na Frank since Frank mara na ihe ọ na-eme Frank mana anya nwere ebe ihe dota ya kwejibu na nwunye eji mee ọsịa na ọgba agode omekweghị ọsịa na ọgba agode a na-agba adị na-eje kedu na-apụtasị na soshal midia abịa nkọrọ anyị ya anya abụ na-eme na-abụ onye Frank na-eji nwunye na-eje ụlọ akọzinala anyị ya bụ njiri anyị na-acha anyị ya bụ maka ụlọ ọ na-ewute m settle with your family ọ bụ na ịchọ ọzọ na idigo don with onye nka na ịrapụ ya
po no you ne madra mo no the fact man no na bo na agwo ta no na bo na agwo you know do get so you die there because you know for better for gain for worse you know for better for gain for worse all ko na ara people oye back was some me what I go because you no sign it. That's my own opinion. I have just done on social media. Frankly, I never respect it. But that is very disappointed. That is very disappointed now, Frank. So they said they making that be a cover shit. Yeah? I'm teaching as a big can do as a batabico. In the Google, when this is working in there was again. And I want to know. But I was also making a go my. It's really now moving to the beginning. LGB. So I did as a kiss. So I come on your one and ask again. Now, working in it, and me a bashi or working in it. One dinner depend on your wife. What else they are not working in it? What you put in it? What I go. So you have eventually how correct about your value. Iya agbapụta onwe gị defend iya sị na gị nwee so kwa ma ọ bụrụ ụmụ nwoke niile Ekuzinie because here na-achọ na chokoto dị na chokoto onwere ofi onwere biri onwere anything onwere ụtọ ọzọ ofi ya ahụ onye nka anyị na-ejebe gị n'ekwe onwere echiche because ịpụrụ ọnya iji love boy iji like ya iji toreta iji nụbata na pa tụrụ yi nwere ọmụ ọlụ gị nwa crazy ọzọ ị na-achụ gị ebe ahụ n'iche from the difference there from the difference nothing different so ya bịa nchọrọ ikwu darụrị na nkịtị na azụta ndị ọzọ bata ike daalụ sọ daalụ ịma na otega anyị na-ekwu maka silent treatment a from ụmụ nwoke a na-asị a lot of people na-asị na nọ ife kwesịrị nọ silence gị bụ onye ahụ nkịtị anyị amaburo the repercussion until now n'ime ha na-abụ nwekwa onye dị right you understand mana ọ na-adị mma aka nri kwa aka ekpe akwa aka nri enwere purpose for everything a lot of us I keep saying it na anụ di maka ka anyị wee zaa afa nna nwoke mpk kola alright a lot of us na anụ di ka anyị zaa afa nna nwoke ụfọdụ n'ime anyị na-anụ nwaanyị ka ọ dị nnọọ ka ụmụ nwoke anyị bụ nwoke etozugo ịnụ nwaanyị na itozuo ife ị kwesịrị ime mee ya enwere a lot of us na-enwere purpose for doing anything anyị amara the true essence of marriage onye mere ọya mmadụ baa n'ime ihe sọrọ gị na-eme then you expect that person to sacrifice her happiness for you sacrificing herself and her surname for you ezubere ọlụ gị nọ ịgbachacha n'ilo bata ọ na-abata gị probably sielu gị nri kupụtere gị nri tinyelu gị mmiri iji awụ arụ wee bịa sị gị nna arịgogo menu bed bịa rụọ ọrụ gị ma iwere ofu ohi ahụ onye ọzọ my dear brother ị ga-eje face onye ọ na-efesi their left and right ịghọtago because onye felu onye dị echuo nkwarụ si ngwere ya bịarịa oile ọnya bụ life. Hello, good evening, gbatịnata redio gị ka afa gị na ebe isi akpọ m na-arị nze ụmụ nwoke niile na-agba n'iro nwoke a oge nọ Lagos respect that man na-apịa na redio Frank Doro gasino Frank Idoho oge nọ Lagos m na-watch anya because the man the many person ọ na-etinye mmadụ na hot that time asị nwoke a ga-enwu come out who is damaged now no yeah about that all the time to 100% na manager na ọ bụ na m ga-echekwu manager ọhụrụ nwunye nwere ike awụrụ onye aka aja ọhụrụ onye m ya na-anọ 24 hours kedu ọ na-achọ ka ụmụaka ya na-apụta maka ya ọ na-achọ ka ụmụaka ya na-apụta maka ndị anyị o metaghị ya anyị nwunye ya chekwa metọ nke na-ahụ ya anyị nche kwesịrị ụcha ndị kọskọt
maka na di gị siri nke a ị ga-ayọ Chukwu ka Chukwu pịara gị bigo dat ịga apụtakwasị n'ọka ịga meru ya ọ dịghị mma agaghị ewute m na anụ nwunye a n'aka ụmụ nwoke ndị nwere ike imekwu nwunye ha metụrụ ha nwaanyị respect call of God allow God to intervene ị gaghị asị do me to you God no go vex God go vex God go vex esi ohere a na-asị ụmụ nwaanyị hapụ na ụmụ nwoke ama m na ụmụ nwoke ha dịrị ten believe na age na-agba n'iro anyị kwere because nsị na ụmụ nwoke niile na ha dị hold mba nke a dị ọcha nke a dị ọcha otu aka ọ dịkwa na ụmụ nwaanyị bet ihe mmarụ na ọ dịka onye kwuru live ebe na-egbo okwu ihe aka ọgwụ ka onye ọbụla ka ofe tọrọ atọ zie ihe nri onye ebe anyị na-akwagharị furu amaka efu nta efu anyị ka ofu ọpụgo ka ọha mmanụ Daalụ sọ. Alright, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Good evening. Ke ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m? No. Uncountable wife and concubine. Nke a bụ manụa agwara anyị by Bible. Ihe ndịnụ ya abụkwa ihe dị ụmụ nwaanyị ga-anụta ọ bụrụ nwaanyị lakịrị onye ọzọ ọ lakịrị ọṅụọ maka ego gị nwee nke ị ga-anụta ọ bụrụ gị ọchọ ịnwụ onye nwe nwaanyị lakịrị ya ama mme ihe ndị a gịra na-ekwu oge emegodi oge ezu ama nkwụ ya mesi osisi agbabeghị nnata igwe nna di nwunye honorate nwaanyị ọbụla na-anụ di ya na-eme otu a na-agbaniro n'apụ ya ji di ya ebe ekpere ewechapụ ebe ekpere ka o tie n'apụ ebe ahụ ya tie na-eme maka pp ma ọha stadium ị na-eche na-emere kweta wonde tiwere kwụsị ọ na-eme mana ụmụ nwaanyị sa aka ọkụkụ ma agbọghọ ọ bụrụ na iji ego odobeisa gịnịrịsa ka esi ime ọ ga-agịnịrịsa ọbịa oge ya ụlọ gwụtara gị ọgwụ tụmọrụ gị ọgwụ ije okili ezi n'ụmụ ike nwaanyị ike nwaanyị yere anyị nwaanyị bụ yere anyị ọ nyefụ owe experience ya ewezikwuru bụ nwaanyị tie na-agba n'iro ebe ekpere ọ bụkasara ike ọlọbachafe tie na-ekpere ọdụ ọbụ iso nwoke na-agba n'iro ezizi nwunye na ihe a na-eme nwoke a si nzuzu ọmadụ ihe a na-ete rọbụ ezo rọbụ sikret so ibe ebe ahụ biko ụfọdụ mgbe oge na-eme egosi ya ha ihe a na-eme adịrọ mma nwaanyị na-anụ di na-agba n'iro ndị na ga-ana anakwa na nke nnakwa ihe nke gị anọ na ibia na-aga gị ụmụ obodo pụta ọkụ gị jidere nwaanyị ọ maka nwa gị jenụwarị ji enweghị ọzọ tụta mara ụmụ nwaanyị biko ewebanya pastor ewebanya gị ahụji ego ozi kpọzi agha mmiri gara thank you adịghị na-aza Daalụ.
Alright. Akwụ na-anụgo ka onye ọzọ si na nwere ihe ụmụ nwaanyị ji anụrụ nwaanyị ji anụrụ di na-abụrụ maka ịmụ nwa. Chineke ekwekwana ihe ọjọọ ka nnụọ di maka just ịmụ nwa. That's me Aunty Chinazụ. Chukwu na-ekwekwana na amamihe m a niile wee sị na ihe m eji wee jenu di bụ maka gịnị just ịmụ nwa. Make I dey my papa house. Ọ bụrụ na ọ like that ka m nọrọ be nna m. Ọ kara obi aka dị ruo m anị sef, obi ajụọ m oyi. Mụ nwa o amakwa m maka onye ọzọ, ana m ekwu maka mụnwa otu a nọọ ịmụ nwa nke a na-emekwa nwa adopt just so you know. Ọ bụ na o shie ike eme adoption, o shie ike eme IVF. Ihe a niile bụ ihe a ga-eme gịnị otu a esi eme wee nweta nwa, just so you know. Ọ bụ na ilo na ife nwaanyị ga-eji maka ya wee jee nụọ di bụ just ka o wee mụọ nwa. Ka m nọrọ be nna m, ka m nọrọ ebe ahụ, ọ kara m mma like that. Hello. Check the battery. Ka ime? No. Daalụ. Alright, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Ka ime? No. O tekwe o ka afọ gị na ebe isi akpa anyị. Yes, so. That's why I'm not getting this sort of
Wow. No, voice gị change kwa o. Ah, ịdị sure na weda ka ọ na-iri ego ezigbote ego now. Ị chọghị inyebi eme ego. No. Yes, yes. Daalụ. Daalụ. Eh, 104, ọkwa 104.3. 104.3 Vote FM. Program gị na-adị n'ọda. Asị m ka m ọnụ aka ntụnụ mana ọ ghọtaghị n'oge mana asị ka ihe ọma walụ gị ọjị ikiri izelu. Ise. Ebe ọta ya na onye na-ege kọta a ga-ebe echi hapụkwa echi. Adalụ nwanne nwaanyị. Daalụ sọ. All right. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Oh. Kekime. Kewegi. Eh? Yeah. Ko ebu ni a na-ekwu. Ezi mụ na-akọ otu nwere ụdị akọtago nke pụọ onye mụ otu Oga Sunday, no. Don't worry. Obere oge mata voice gị. Aka m na-enyokwu ya o. Daalụ sọ. Ndị oyi. ana m ege ife m sendị na WhatsApp gaa na WhatsApp na Oh. na ịnụ nwaanyị ebe ịmụta ka o wee mụta nwa nwaanyị mere ya by contract Oh. nwaanyị nabazie by contract wee ọ ghara ịdị ebu stress chọọ nwaanyị ọnwa ka ọ na-ebi amụziere ya nwa ọbụ na ya nwaanyị ji bịa elu dị bụ ka ọ pụta nwa ọ mụtazie nwa chọọ enwee ka ọnụzia tem bikọs na nke a mụtagoro ya nwa chefuo na o jere ebe dị nwaanyị bịa kpọta ya ọ zaba afọ ya ọ bụzie ka ọ mụrụ ihe ọzọ bịara na-eme bikọs na ọ bụ nwoke ori ya adọkwa ori ya adọrọ ihe dị na di na nwunye bụ ụdị na nwunye bụ ngwugwu ekele nwaanyị bụ ngwugwu ekele nke edo ekedewo onye mana ebe ka ọtata nke dị mma na ara amụ ma maka ndị ọta ịtabụ mmadụ n'ụta mana nke ịtụta jọrọ gị na na-afọ abịa mana onye mana ebe ka ọta mma so ka a na-aga aga ịbịazikwara mụtazikwara nwa bụ blesịrị si na nwa bụ ngọzi Chineke nyere mmadụ si na ka enwe ije kpọta nwaanyị bụ nwa ya ji eme by contract wete ndị ọcha ka ọ mara afọ a daalụ Bless you too. Daalụ. Ya je mụ ọ bụrụ dị obere. Kọwata WhatsApp, kọwata ife na-afịa. Hello. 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 God bless you. Bless you too. Ka afa gị na ebe isi akpọ m. Chimaobi m Jude, no. Daalụ sọ. Ihe nwere ike ikwu na ihe ọ bụrụ na mmadụ dị 50 years for go back to the nwaanyị ọ bụ ya nwere ọbụla onye ha go back to the nwaanyị mere na ndị a na-agbọbụ na ha bidoro matọd ịlụ alụmdi na nwunye ịgba n'ezi is not late mmadụ ga-apụta otinye ndị trial na-apụta na-akọzi ya ụwa na-anọ Hello? ịgba n'ezi abụghị mmadụ ga-apụta ọ na-akọzi ya mmadụ na-anọ na ihe dị n'ihe abụọ
na nwoke dara ya ma nwaanyị dara ya mana obido ihe mmadụ ịkwụwatara onwe ha ama na-ebe ihe ga na-ebe onwe ekwe ka mmadụ ga-adịkata na mma asị nkwame ife onwe ka mmadụ ga-adịkata mma nkwame ife mana ife mmadụ ya na nwunye isogbu ha kpa isi ha rigoro na bed ha na-adị na bed ga-abụrụ kọtụ pilo ga-abụrụ kọtụ anụrụ ebe ahụ ga-adịkwa mana intent of ịkpa n'ezi akarị ya ọjọka ọjọgbu ya most of the some people they are called ihe a na-obodo na-abụrụ maka na o nwere ndị anaghị anọ without ha na nwaanyị nọ all the time na ha na nwaanyị ga-anọrịrị n'ịnụta dị otu ahụ ị ga-amaghị dị otu ahụ nwere ihe ọ gara ekpere ka Chineke bụ ike napụtara maka ihe ha na-eji kịta na ha abụọ bute ọya nwụọ ụmụ ha ga-ekọrọ ha afọ ụmụaka ha na-ata afọ ya ọwọdụ onwe ha maka na ha butere afọ ya ha bụ anwụ ha ga-ekwe ụmụaka ụmụaka bịa rụkwaba ihe ọbụla ebe a ka m na-ejedebe ekere taa ka Chineke gọzie ọbụla aha Amen. Amen. Daalụ sọ. Daalụ. And o nwunye gbata m n'uche kịta abịa m na-asị Frank Idoho na nke ihe kpatara nwunye ya ga-eji na-spend ya the woman bụ ihe na-eweta ego almost ọ sị dị die kedu the last time ọ kwụ school fees ụmụaka Chukwunna nyekwanụ this man a good wife ọfụnụ na afia Chukwu just nọ were a good wife wee decorate ya mana o nwere ndị bụ na ife dị mma na-agbadofa ife dị mma anaghị adị ha mma n'arụ ife dị mma na-arụ ha afọ because if not why ọ ga-eji mee ụdị omume a hello ka ime adị m oyi yes no honorable bụrụ asị ndị maara ife chụrụ n'ụwa ọgụ social media omekiko Naijiria di na nwunye na obere ihe afta na vidiyo it's quite unfortunate ensure na ede matured nwoke emetere ya nwaanyị emetere ya before isi onye ị ga-anụ nwaanyị as a man ịmago na onye na-anụ bụ the best out of all isi ga-esi metatụ onye ahụ ị na-eji erite aka asụsụ na-agụ saa my wife na anyị na-ekwu otu isi my wife asịghị na ọmụgụ nwa ị ga-asụ na ọ bụrụ eziokwu ọ bụrụ na ụmụ nwoke ndị ọzọ na-eme otu ihe ahụ ndị fa na-agụpa agụụ ọtụ na-abụ ndị anụ dị adịmala nke ike ya ka a mụtara nwoke mụta nwaanyị ama m chọọ ịnụ ụdị ha nkịtọ enwere ndị ọbịa ndị plesi ebe mmadụ ya bụ akara tụtụrụ ịnụ na na-ekwu mmeki nwoke emechara ya nwaanyị emechara ya nwaanyị ike eme na dị mere onye ka ịkpọpụtagara n'ime ụlọ jụọ ya ajụjụ kedu ihe na-etere gị ha ọ kpọgokwu ya several according to ihe nke nwaanyị dị o nwere ihe ọ ya asị na ya na-abụrụ gịnị nya sorry na ọma mmekwa mgbe ọzọ dịka esi eme ihe mgbe a nwoke a chọpụtara na nwunye na-eki frend chike otu ọrịa ọsụ na ama na-etubu ọzọ kedu ihe kpata na nwunye ya etiti edan ihe ejime ihe a maka na ị na-eme mba ewetara ihe ajụjụ ịjụ m na eche m na-esi na nke nwaanyị akpọnugo di ya eche m na eju m si na nke nwaanyị akpọnugokwe di ya si ya na-ekwu ihe na-emenụ kedu ihe mere o ji eme ụdị omume a
yes nke nwaanyị akpọgonu dien ọrụ gị ya rụọ ya yọọ ya biko after nke nwoke after nke nwaanyị jidegoro nke nwoke severally ọ dịrọ nọ mma mana ifugonu society anyị nọ na yes honorable time adịọzi da of course eziokwu daalụ sọ bless you too and of course onwe ndị marriage fa na-atọ ụtọ onwe ndị marriage fa dị very very good onwe ndị marriage ha bụ inenecha like this ọ dịghị ka ọ gị jee nụọ nwaanyị in fact as nwoke gị jee nụọ nwaanyị gị jee propose otu nwoke honestly onwe ndị marriage ha na-atọ ụtọ but then ihe anyị ji na-eweta ụdị nke a bụ na enotice m that na ihe ọjọọ na-akarị ihe ọma and ihe ọjọọ travels faster than ihe ọma and social media kịta otu ihe niile si eme na ihe niile na-agbazi n'iru akwụkwọ ịghọtago so ihe ndị a na-emebu but the point is that social media adịrọ big back then all these things na-eme ihe ọ ya wapụta egbuo mmadụ ya afịa n'iru akwụkwọ dịka ọka njọ na ọka ha njọ kịta ihe mezi bụ na anyway nọrọ na Sokoto ị ga-amụ ihe na-eme n'Enugu because the power of technology ọnya bụ the thing everything na-eme kịta na-emebu na mbụ ọ bịa dịka ọka njọ now maka na social media mere ya you can be in the comfort of your home mara ihe na-eme na be onye ọzọ because why mmadụ welitere phone ya see ya ihe ọma na-eme ihe ọma dị na marriage anyị ka njiwe na-asị unu onye na-ekpe ya na-ekpe to marry right to marry well because ịnụ onye na-abụghọ mmadụ onwekwa ya amakwa m takes the grace of God ọ bụghị your prayer maka na ikpechegodo ekpere onye Chukwu nenu Alex Ekubo ezigbote mmadụ but he died ị na-achọ ịkọwara m that he's not praying onye Chukwu ya emeela ebere ka o ya emeela ebere it's just grace it's not about even the prayers self maka ịma ngwa m na that guy adịghị ekpe ekpere ma ndị befa ma mmiri abụrụ a prayerful mother ọ dịrọ possible o nwere some certain things ya ndị mmadụ na-asị ekpere it's good to pray but marụ mgbe ọbụ ọzọ ekpere marụzie mgbe ọma mbụ ekpere o nwere some certain things ọ ga-abụ ome like this it opens my eyes to understand that no bụrụ by prayer is by the grace of God. Ndị na-eme fasting na-eme all night ha ka na-apụkwa enwe accident nwụọ ụfọdụ n'ime fa adị ndụ but arụfa dịzi mpempe ifu ha you will not believe it's them a lot. Alex Ekubo has been battling with cancer of the kidney for 1 year plus. Still he died. Iche na ojighị ego
ime surgery ma nke a ma nke ọzọ. It's just grace. It is just grace. I'm telling you. Well, ọ bụrụzi ihe niile ka m na-esekpu ha na-ekpe mgbe m realize ọ bụrụ ihe niile. Some things kwesịrị ịbụ your hard work. Then ị na-akpe grace of God. Si Chukwu na ihe ọ bụla ị na-eme Chukwu merụ m ebere, merụ m ebere, mebere m ebere. Maka na onye ọ chọrọ imele ebere, ọ bụ onye ọ chọrọ. Ọ bụrụ na ị deserve ya ọ na ị deserve ya. Onye ọ chọrọ imele ebere ka ọ ga-emele ebere. Ịghọtago? Ka uche anyị dị ya. Enwe messages na Facebook. Ituma Matthias Osondu sị m mgbede ọma. Nwada Chinazụ, good evening. Kedu ka ị mere? Adị m mma, daalụ ọrụ. Na YouTube Mara Dot sị m hi. Not me sị m are you in a radio station? Yes, so my dear. About Vote 104.3 FM. Nke onye nke a sị, you need to stick to your regular job because singing is not it. Don't worry, I was just Jonesy. We are all Johnson. Don't worry, you can't. I'm going to need to get music from my. You can't because the haga piachim. Auntie China's okay. Wait, Chikamso, Henrietta, Dalu. Good evening. Good evening to IZ. Freeze the same. Are you talking to yourself? I don't want to talk to. I'm not talk to the nigga mountain. All right. Dalu so. Lamanedu. Dalu so. Dalu. Amechi Ago. Same good evening, Auntie Chinazo. It's been long. Oh, yes. So, though I do listen every day on radio, me and my daughter, Chimbusoma Ago, just want to greet you. Thank you. Kenechalom Chimbusoma. Thank you for the wonderful program. Thank you, too. God bless you, too. Dalu na ebe a ka m ga-abịara njedebe n'ụbọchị nkịta si unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ka anọ na Volt 104.3 n'ije afịa echi na-ewu buying and selling program. Ịghọtago? So ife ọbụla ị na-eme more money, hapụ ndị na-agba alaba nkụ ka a na-agba. Good marriages do exist and they last. Enwere m a lot in my circle. Ịghọtago ihe eji ebute ndị nke akụ mmadụ na ihe dị otu a na-eme exist and the repercussions of your action. You decide na ị chọrọ ịnụ di echi na ịgbapụta na ya. It's your decision. Ọ bụrụ anyị enwa mee gị. Ịghọtago? So ka ọ dị na echi ka emesịanụ. Ndewo. Na-erechasị onwe bụ ụwa mgbede afịa ka ọ kpọsara ọ na-erekwa my people can